Daddy Nusowani for no just cause. We are calling on the state government of Enugu State. Our people for 3 years are over 60-something for no just cause. A man who went to farm in his farm, see how he was by the Fulani herdsman in Nusowani. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ihe onyonyo a ị na-ahụ ebe a bụ ihe onyonyo dị nnukwu mwute, bụ ozi nke anyị nwetara site n'obodo Ụzọwani nke nọ na steeti Enugu. Mmadụ abụọ ị ga-ahụ ozu ha n'ihe onyonyo a bụ ụmụnna anyị. Otu onye n'ime ha bụ onye ama dịka Maazị William Ụzọ, ebe onye nke ọzọ bụ Maazị Desmond Ugwu. Ha abụọ bụ ndị obodo Akụ nke nọ n'ime okpuru ọchịchị Igbo etiti na steeti Enugu. Mana dịka akụkọ siri kọọ, ha gawara ọrụ ugbo n'obodo Ụzọwani nke nọkwa na ya bụ steeti Enugu, bụ ebe ha nọrọ wee kwudo ọnwụ ha dịka ndị omekome ndị ugwu bụ ndị Fulani napụrụ ha ndụ ha n'ime ubi ebe ha na-arụ ọrụ ugbo. Ha bụ ndị obodo Akụ, bụ ebe ụmụnna ya si wee gawa ọrụ ugbo na Ụzọwani wee na-akọwa si na nke a bụ ezi mbụ ha malitere hụwa ihe dị otu a, maka dịka m si wee na-aghọta ya bụ ihe, ọ dịka ndị obodo Akụ juru eju n'Ụzọwani bụ ndị na-arụ ọrụ ugbo. Onye mere ya bụ ihe onyonyo ewe na-akọwa na-etiku gọọmenti steeti Enugu ma na-etikukwa gọọmenti etiti Naijiria sisi gbatara ha ọsọ enyemaka, n'ihi na kamgbe afọ 3 gara aga na ha bụ ndị Fulani egbuola ndị be ha ihe karịrị mmadụ 60, bụ over 60-something people within 3 years. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ha bụ ụmụnna anyị si wee na-ebe akwa arịrị, bụ ihe gbasara ọnwụ mmadụ abụọ ndị obodo ha bụ ndị Fulani napụrụ ndụ ha n'ike. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma ya bụ ihe onyonyo nke anyị ga-enyo anya na ya ugbu a ọ dị njọ n'anya nke ukwuu. Ya mere anyị ga-emechi ya emechi. Ma ọ bụrụ na ị chọrọ ịhụ ya bụ ihe onyonyo ka o si wee dị, aga m etinyekwa link WhatsApp channel anyị na link Telegram channel anyị na ngalaba okwu ihe onyonyo a, ka ọ ga-abụ ịkpa ya aka ọ bụ na WhatsApp ka ị chọrọ ịnọ wee kirie ya, ịkpa ya ka ọ bụ na Telegram ịkpa nke Telegram aka, o bubaa gị ebe ị ga-anọ wee hụ ya bụ ihe onyonyo otu o si wee dị. Ịbakwa n'ebe ọbụla ị bara, ọ bụ na WhatsApp ọ bụ na Telegram, ị pịara m folo ka ị nwee ike na-enweta ihe onyonyo niile ndị yiri ndị a ndị na-anaghị apụta nwụ n'efere mba ụwa nke anyị na-etinye ebe ahụ. Ngwanụ ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ka m pụtakwanụ. This is my uncle by the Fulanis at Ụzọwani yesterday, and this is the cup of the man. This man was a staff in a Hamufu College of Education recently, and he was murdered. Please, this man, the wife is a young lady, and everybody, I will show you the crowd here. He went to farm to feed herself, and see how the Fulani messed him up. Please, the state government should come to our aid. Almost 60-something people have died in my place for no just cause. I'm calling on state government, the governor of Enugu State, the Ụzọwani chairman, all the security in Enugu State should wake up. This is too much. Our people cannot bear it. I didn't do anything to anybody. We are just there to do our farming and see how they are mad. A man who went to feed his family. You can see the cup. State government, I will show this one, number one. I will show the second one. This is too much. They should come to our aid. We didn't do anything. We went there to farm. We didn't quarrel with anybody. We are doing whatever they say we should do and see what they are doing to us. We didn't do anything. They are murdering our people anyhow. This is more than 60-something people killed in less than 3 years. This is too much. State government, His Excellency Ridamba, please come and help us. Come and help my people. You can see our brother in Ụzọwani for no just cause. We are calling on the state government of Enugu State. Our people for 3 years are over 60-something for no just cause. A man who went to farm in his farm, see how he was butchered by the Fulani herdsman in Ụzọwani. We are calling on the Enugu State government, Dr. Peter Ndubizimba, and the local government chairman of Ụzọwani. Wake up and save our people. Our people are like fowls for no just cause, just because we went to feed our people. A young man is a young man who went not up to 3 days, and he was just for no just cause in his farm. This month him 14th of May 2025 in his own farm for no just cause, with a young wife and young children. They have made them widow for no just cause. Federal government, please come and help us. Come and help us. Ụzọwani is burning. Nsukka is burning. Everywhere in the Enugu North Central Zone is burning. Help us. Help us, the state government. Help us.
ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ka mkpụrụ obi ha bụ ụmụnne anyị bụ ndị egburu egbu nakwanụ mkpụrụ obi ụmụafọ Igbo niile bụ ndị ha bụ ndị omekome ndị Fulani napụrụla ndụ ha n'ike zuru ike na ndokwa. Ise ise ise. Wee na-ekpekwanụ sị ka Chineke nna kasie ezinụlọ ha niile, ndị enyi ha nakwanụ ndị ikwu na ibe ha bụ ndị niile ọnwụ dị otu a metụtara, ka Chukwu kasie ha obi. Ise. Ụmụnne m, otu obere okwu m chọrọ ikwu ebe a bụkwa nnọọ otu mkpu ahụ m na-etiwe mgbe ọbụla m wepụtara ihe onyonyo dị otu a. M na-etiwe ya bụ mkpu wee sị ndị Igbo, oge erulanụ mgbe anyị ga-amata na ihe na-eme anyị enweghị onye ọbụla ga-azụ onwe anyị na-abụghị anyị onwe anyị ga-azọpụta onwe anyị ma zọpụtakwanụ ala anyị. Maka na ihe a niile na-eme, o kwesịghịzi ka agwa mmadụ agwa ugbu a na gọọmenti achọghị ịma ihe na-eme. O kwesịghị ka agwa onye ọbụla, ma gọọmenti etiti Naijiria ma gọọmenti steeti dị iche iche nọkwanụ na be anyị. Ọ bụ ihe doro anya na onweghị ihe ọbụla gbasaziri ndị gọọmenti na mkpamkpa a niile ndị ugwu na-akpa n'ala anyị, maka na ndị niile anyị tụrụ anya na ha ga-etinye ọnụ na ya bụ okwu kamgbe afọ ole gara aga ugbu a ya bụ ihe na-eme kwamgbe ha ncha gbachiri nkịtị. Aka na-achị steeti Enugu bụ gọvanọ Peter Mbah ị na-akpọkwa ka ọ gbatara gị ọsọ enyemaka n'ihe na-eme n'ụzọ ụwa anyị bụ otu gọvanọ anyị ahụ, onye nke zigara ndị isi otu ndị igwe na ndị eze niile nọ na steeti Enugu. O zigara ndị isi ha n'ọnwa gara aga, ka ọnwa abụọ gara aga, ka ha gaa Sokoto gakwuru Sultan of Sokoto ka ha gaa rịọ ya. Ihe a mere n'ọnwa Maachị, ka ha gaa rịọ ya ka o kwe ka ndị Fulani na ndị be anyị biwe n'udo na steeti Enugu. Gwazienụ m ụdị enyemaka ị na-atụ anya na gọvanọ dị otu ahụ ga-enye gị. Ndị Igbo, kekwanụ nkwụcha. Ndị Igbo, mụrụkwa n'anya. Ndị Igbo, ya bụ Hausa na-ekwu okwu ya na ha abatala Ọka, na Hausa abatala Ọka, na Hausa abatala Ọka. Ọ bụ ezikwa sọsọ n'Ọka ka ha batara ugbu a. Ha bụ Hausa agazuola ala anyị niile ma gba anyị gburugburu. Onye ọbụla marakwa nke o ji eche onwe ya. Ma ihe kacha mkpa m na-eti mkpu ya mgbe ọbụla bụ ndị ọrụ nchekwa enwere n'obodo dị iche iche nọ na be anyị, ebe mkpamkpa a niile na-akpa, ebe ọbụla unu ma na ndị ugwu a ndị Fulani a na-enye nsogbu. Ndị ọrụ nchekwa niile enwere n'obodo dị otu ahụ, unu echekwala mgbe ha bụ ndị omekome pụtara wee bịa gbuo ndị mmadụ n'ime obodo, makwanụ gaa tọrọ ndị mmadụ tupu unu achụwa ha. Maka na ndị bekee kwuru okwu sị that the best form of defense is attack. Ya mere onye ahụ ịma na ọ na-abịa igbu gị, tupu ọ dị njikere kwado ịbịa gbu gị, ịmara ebe ahụ ọ nọ n'ala gị, gaa chụpụ ya. Ịmara ihe ọbụla ị chọrọ ime ya ebe ahụ, ime ya. Ọ bụ ihe niile ka a na-ekwu na midia. Ọ dị mma. Ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nyere anya na ya na nkenke oge bụ otu ihe onyonyo nke anyị nwetara site n'obodo Awọmmamma nke nọ n'ime okpuru ọchịchị Oru East na steeti Imo. Bụ ihe onyonyo ebe ha gosiri anyị ụlọ na ụgbọala otu nwoke, onye nke ha si bụ nke ọ bụ asụa na bekee, ọ bụrụ allegedly. O wee bụrụ maka otu nwoke onye obodo ha, onye nke ha kọwara dịka onye na-ebu aja. Ọ na-anya ụgbọala eji ebu aja bụ nke ama dịka tipa. Ha wee sị na ọ gachara ọrụ wee na-abata. Amaghị m ka ya na ndị ọrụ agha si wee gaa, mana ihe anyị nụrụ bụ na ndị ọrụ agha obodo Naijiria agbagbuo ya bụ nwoke n'ime ụgbọala ya. Ogologo kwa dị mmanụ ka mgbede. Ya mere ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ahụ na nkenke oge. Ka m pụtakwanụ. Ndị Awọmmamma ekelekwe m nọ ka onye chiri ya zere. Biko enwere one short video mshi ka m metụgode ka m nọfu ebe m nọ nyawa Awọmmamma ụbara ogu. Biko ni umeji ka ukwu since 4 days na. Biko ndị mba anyị enwere ihe gbanwejigo m anya, nsị ka m bịa. Anọ m n'ụlọ nsị ka m bịa, ka m ji ụkwụ m bịa ka m confirm ọ ma ọ wee eziokwu. Onye m nọ m bịa wụ Davitus. M nọ ga-amata Davitus na-agba aja na-anya tipa. Ọ na-supply ndị mmadụ aja. Ọ wụ onye nọ m bịa ihe wụ ụzọ tipi ya na-abụ adịghị akwane compound ya ka m nọ. Adịda ya enwedị nsogbu. Ihe anyị nwetaga n'ụzọ na oche ọrụ ala alụge
ndị amị agba egbe nga ebe m gosigo nnu wee egbe agbara agba ọtụ dede anyị awụ onye nwụrụ anwụ ihe mba ịgwakwa nnọwo dede anyị awụ dịkwa bandit ọ dịkwa onye oshi ọ dịkwa kidnapa ọ na-emegide dịkwa mmadụ anụbeghị m lekwa onye ha na ya abụọ kojiri na-awọ mma o shikwa ọrụ ala alụge lekwa ebe ha gbara egbe mgba atụ dede m emedụkwa onye ịkpọ ha na vitus na-awọ mma ụbara oge emedo onye na-amado onye ọ dịkwa bandit ọ dịkwa onye oshi ọ na-emegide dịkwa mmadụ gọọmenti agbagbuo ya ihe nche ịgba gọọmenti onye agha gburu ihe ahụ dịkwa onye ọjọọ ọ dịkwa onye oshi ọ dịkwa kidnapa ọ dịkwa bandit ndị Igbo onye gburu ihe ahụ dịkwa bandit echile na ọgụma na ọwa onye oshi na ọwa onye ọjọọ na ha nweta ndị bandit na-awọ mma onye gburu ihe ahụ dịkwa onye ọjọọ elele m anya since how many days nobody speak emedụkwa onye kwuru ụka ndị awọ mma anyị nwesara onye ndị ezigbo mmadụ ama m yes na ọwụ ụjọ tụga nnu ga-atụgide ụjọ ka eruo ole mgbe egbujichi ụmụnne anyị biko onye m na onye ewu mbede vitus na-awọ mma ụbara ogu umejuka ukwu ihe na kọmpand ya ihe ewu ule nwoke mmadụ tawara afụfụ ọrụ chabedikwe finish chabedikwe ha bịa wepụ ndị ya gọọmenti biko emedikwa onye dede anyị mere ọ wụsachikwara ụmụaka ọ dịkwa onye ọjọọ ọ dịkwa bandit and obodo nọ na-abịa ihe enwetụkwa kampụ ndị ọjọọ nọ na-awọ mma nna-abịa were awọ mma nna-egbu were ndị aka ha dị ọcha nnụma ndị nụ chọtara nna aga fese ndị ahụ andị nnechi were awọ mma aba ute na-egbuchi ụmụnne m biko ni ndị awọ mma tigenu ihe ọnụ kọna maịkị digben dị ndụ n'ụbọchị nke taa ihe gọọmenti hopu megai digben agịdịkwa ekwe kọla maịkị biko dede nna m tigara ihe ọnụ ndị awọ mma biko ni ndị wee ezigbo mmadụ anyị nwere tigenu ihe ọnụ enwedị ihe dede mere ọ dịkwa ajọ mmadụ ọ hasachikwara ụmụaka biko ni ọ na kọmpand ya ka m nọ ihe biko kwe jini voice mụ mara elela m anya emedo onye bịa kwupụta ihe lekwe nọdede anyị chịrị nwụọ lekwe tipịa otokwala ọ tawara afụfụ ọ wụsachikwara ụmụaka ọkwanye m chi ịgwa nnụ thank you biko ni ọ dịkwa onye ọjọọ akwa ikirichala ya bụ ihe onyonyo ana m asị ka mkpụrụ obi ya bụ nwoke onye nke anyị nụrụ maka akụkọ ya ihe onyonyo nke ikpeazụ a zuru ike na ndokwa wee na-ekpekwanụ sị ka Chineke nna kasie ezinụlọ ya na ndị enyi na ikwu n'ibe ya obi. Ọ dị mma ka njedebegodi ebe a gị onye na-egere akụkọ ụwa m ịmara n'etu anyị si eme ya deere anyị ebumnuche gị otu so ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Ụmụnne m ga-emesịa anụ.